نعمتي التي أنعمتم عليكم وأني فضلتكم على العالمين. Akan mengadukan untuk Israel, Jacob, Nabi Yakub yang cukup yang kiri Israel, maupun Nabi Yakub, maupun Jacob kanda Babilika di Syria yang Bani Israel, Yahuza, Nabi Yusuf, Benyamin, 12 children, 12 tribes of Israelites. Oyana Moreka Neko Nana. To say Yabani, Umumo and Nabi Yakub is Guruna, Mati and let go to Yakuela. Oh, Onobondo Bani Israel, Oma and Nabi Yakub is Guruna, Mati and Lati. Unuche Telekwe, Yabune, Unye Mamuchi, Yenu. The blessing wa much no. The glory wa mono no. Iho ma mu buriya wu na shuru mu chete. Na ni me agana wa ani for born to ala alalim. Emenu if ano no pako. Kali on do ne lu wan. Chuku na ndo Bani Israel pako. Kalima every vein ne lu wan. Dona pako. Anabi Shebob, Anabi Shebob, Anabi Ota Shebob, Anabi Shebob. Ada Anabi Muhammad sallallahu alaihi wasallam from Arab. Yabi weho. Also chete pakolo na mu menu na ubunu ma mu biru mu chete nu de chefle na واتقوا يوما لا تجزي نفس عن نفس شيئا ولا يقبل منها شفاعة ولا يحق منها عدل ولا هم ينصرون. Bani Israel dan al-umma annabi leke tuwashwa asra wattaqu yawman ani tadayda ulubu Bani Israel ulu tadayda mbashinna abun da kuci ne ka daga tubo tuwe ku bashinna yawman la tajzi nafsun an nafsi shay'a bashin hadun guru andu je ya kalu mwana kwa omwege ando nwere ike ịgbapụta nwanne kwa ya kọchịrụwa omwege ndo nwere ike ịgbapụta nwanne kwa ya ya bụ kọchịrụwa chukwu sara ya onwe ya ferro lamarụ omena ahụghị kọchị ndụ niile ihe dị ya n'ihu ezugbo n'ihe ihe ndụ niile n'ihu ezugbo n'ihe ife ọkpa ka na ọkpa n'ịga ya kpatara bụ nwa agụbịa ọsọta mama jekwuru nwa ọsọta nwa jekwuru nna ọsọta mmadụ na nke m bakarịa gị bakarịa onye nne bakarịa ya bụ ụbọchị nhapụ ụbọchị anapsi onwe ya bụ ụbọchị ọbụ ya bụ gwanụ latezi nafsi na o nwere ndụ nwere ike ịgbapụta ndụ na-ebu ụbọchị nhapụ ولا يقبل منها شفاعة أبي أمة الملكي إزاف تبدو وانا وشلوا يعني كل بيجي المدرسة كل بيجي دوبل نونا دولا جدا كوي كوي دوبل نونا دولا like كايشة منين دو وان يهما police custody بنا مني أي باك ọbụrụ na ileme ya na iwere pak iwere akpa iwere ogologo anya ije iwere dike gba direct to the authority that
that boy is my boy, that boy is my son. As we became the man. Please, I need urgent release immediately. Ma bugana, your personality na ipoku na oboga. May bugana your financial personality, your class, ya gile ipoku. Malake kiyama, wallahi malake. Also wallahi for wa shafa. Onwe kundu we gives up the one about that. In azafta, nkibu de on haga. Nkamu de on haga. Untuk kali saya, lu jual buat semua. Al-ummah al-nabi lu jual buat semua. Kenapa tu bani Israel mereka aku buat semua? Dah ada mana kali tu bahawa, wala terbawa adil pun, orang pun, wala yukhad minha adil mu'min pun dua kibel mana buat, belat, adil. Ate kochemeri ibe na okero situle biko ego le bafiki am gëna mu yegote ke wane mëna gëna ko de he are you free from embracing the hellfire? This is the question I have to mind. Ya ko wala yukhadu minha adl o wa du wori ki pele na ba ko shino Bani Israel withdraw the Shelwa. Then people who have not the tabushi withdraw the Shelwa. Wala withdraw. No way will kill one like a Shelwa. Oh, we're going to wait in one like that. But Shelwa. If you read that, when I catch you, or I can't put a waka, also only he were a bee, what for he were Bani. I'm going to Baba. Kwejoso nna kwejoso mama kwejoso maka na ike mama bụ karịa nwa nwere ike hụma nwa nwere ike ga-ebute swara raza ikolile nke jekwuru nne ga-ebute swara awụsa ọ bụ ọsọ ka onye lebara ya bụ Chukwu na-agwa ndị Bani Israel akpọkọma ndị al-umma al-nabi uju ogogo itu egwu Chukwu نعم. وإذ نجيناكم من آل فرعون يسومونكم سوء العذاب يذبحون أبناءكم ويستحيون نساءكم وفي ذلك بلاء من ربكم عظيم. نعم. Dan ayat bana kepada anak terakhir domado domai tekanan sejak Bani Israel. Ayat bana kepada negara. Ya membuat cirikan Nabi Muhammad sallallahu alaihi wasallam azwa idna jainakum min ali Fir'aun. Ya Rasulullah citiran da al-umma ga kowa taran da al-umma ga benanna under Bani Israel henone under custody of Pharaoh. Ya ba henone na government under government of Pharaoh as a slave. Henon baba as serf as a oak. Chete ba henon benwa. Aibia zite onyuza ba Annabi Musa alayhi salatu wassalam. Zite Annabi Harun yana wanne aibia bafu shela tamao Pharaoh obia ojide nwoke ogboye ojide nwanyị may free only a freedom. They go on and make a song. Give me that, give me all these things. Aila Magone, a wicked king, Yabu Fir'aun. This man, all by Yabu Fir'aun, Umwerenda, Dibias Akireka, almost about 70,000. Ọdún mọ̀tòrò nke ọdún heke mmadụ na ka aba 360 mehere mọ̀tòrò nke ya bụ ka ndị dibịa sịrị ha nwere ọrụ nke o nwere na-akwụ n'Fero ihe gbasara mmụnye igede mgbe ya bịa o nwere ndị na-akwụ n'Fero ihe gbasara
ọkọchị afọ ọzọ kele kọ ya ata then salile n'ọrụ heaven of peace state then one dibia ga-ahụta na Firaun nọ nwere nwa a ga-amụta n'ime Egypt n'ime ala ndị Misra ma ya bụ nwa ahụ na-amụta n'ojoko ya kwado ya bụ nwa ahụ amụta n'ojoko ya ịmaga ojoko ya kwafọghị na ọchịchị nwe nọ n'ime ya then ihe mgbakọ fere n'ọnụ mgbakọrọ gbangbe fere ma oye ga gbahụrụ gbaghere ma ndị niile bụ ndị ejọ mmadụ ha na-atụ egwu ọnwụ ya dụtachewa fero sị na ya bụ Chukwu ma egwu ọnwụ na ọ na-atụ egwu ọnwụ ka mma gbahụrụ gbaghere fero sọrabaga unu lebere ke nwanụ ma unu amụgo na anyị nwere ndị bene Israel abe na-asa aba anyị ọ bụ n'ime ihe bụ anyị amụta ya bụ nwa nkwa ka ọ bụ n'ime ndị be anyị ndị akpụrụ ka ya mma ọ bụ n'ime ihe ya emegide chere kiche akpata n'ọrụ n'ime ndị bene Israel ọ bụ n'ime ndị bene Israel nwa nkwa dịkwa ya kwado ọ bụ nwoke sọrọ asị ọ bụ nwoke na ọ bụ nwoke na edekwa ya kwado okay then Malamai, that is the cabinet members, the judiciary, Lubiana, Abadagin by me. So, Kelo, Sumana, Siche could the whole Egypt. No one in Israel, you know, Egypt, check with it. Only Dime, Sitovenia, Egypt. Sitovenia, Egypt. Omotah, Oye, Salali, Emeke, Sala. Then Adia Pemele, Emegde Hobo, Amota Wood, Olaya, Amota Wine, Ye Freedom, Yatidome, Mama Anna Musa alayhi salatu wa salam, of the North Anna Ime Kumboya Anna Musa alayhi salatu wa salam, Chuku send the guide, Chuku send off an errand. Just badly him, nobody had a day. On the boat day, Amra and Musa Tobe. Mama and Musa Chineke Bania Masia. One way Matara. Tukwa she did wrong. I know we did wrong, he did well. Tukwa she about Megan Blay. Jidome one one. Imagine the one in Jidome who were all back which you quit, Dorian and Bob. We did a walk. In fact, the Galley answer, ample of a good about the children, back to the walk at the area. Yabanoda, Mu'jiza, Emena and Nebu Musa, Chineke, all of them, Chineke, Emena and Nebu Musa, alayhi salatu wa salam. All can actually me and Nebu Musa, one of Baba and Nebu Musa, alayhi salatu wa salam. Ne, wallahi ne, all the car second, ne, AC Bahidi. How by AC Kalifa, who is go, I cannot get it. AC Kalifa. Iwana emeteli mo emeteta le bi wadile mo ka nshi ojeri ya kuma mama Annabi Musa eko ya zemi gede he nwa ogbe go mo le lekite adiri to o nwere ko mu no mo no nwe ka guno mo no nwe ngieche do o madu ye ni mi terwa adekwa ikoke dekwa ikoke no kutoke o gwe to be every day your focus and action no be a future of man then ago kama mama Annabi Musa rama box rama ke ngo be ki do enwa hani me chikwe nwanne Annabi Musa ya loro de ma ya de de mbe
ọdọ ya na mmunye that stream nọ around that place ya na-etegide anya mgbe ya bụ nwa nhaji mgbe mmunye butekwa that box nwa adọ ya na Musa alayhi salatu wa salam onye nwe asịrị ya rụma akpati but one of the Malahu men Fir'aun of one of the member the presidential house ọchọrọ ka ya jee umas ka ya jee meme monafi ka ya jee ushasị na anabi chukwu nọ ka ego anabi chukwu ya ka onye ga-agbalie ka o jekwuru Fir'aun o ruo na presidential house lee Fir'aun lee the top officers kumokwu nso bịa ọgwa nso ka anọgote kpem n'okwu ya ịmaka nso ka anọgote kparakata ịmaka nwere nso emesoro nso o nwere okwu ekwu ịmaka ma mgbe o jere iburu ụzọ nye ya ka kwuru ka onye ebishi ụfọdụ n'ụwa enyogote kpa then mgbe ụfọdụ ọnụ mefere ahụ n'azụ okwu ekele n'ọnụ ọ fụtagide mechere ya kai I must reach this message. I must deliver. Oyekwa maazị ihe be something happen. Ọ pụtagide ha n'okwu ya normal. Enso ekpọta na ga-abata n'okwu ya. O jee ime